Ngwa o. Anyị bụ descendants of Benin. Ngwa o. Yeah, here Ndị we ka enyi. are. Ebe dịka anyị edi na Enugu. Yes. Ya fụ ndị okwu a na-edi na ebe. Yes. Keshina ya edi na ebe. State creation. Yes, Anioma. Anioma. Ned. Yes. Okorobioma. Odogwu Anioma. Onye ke. Alụsị aja eje ọgụ. Eji eje ahịa. Alụsị aja eje ọgụ. Ọ bụ ife wee kparị n'ụka. Ife ebe ọ dị ya marịsị onye ka ezuna ya. Mmadụ. Exactly. Sọ bụ mmadụ wee soo. Anioma anyị na-achọ erufugoro anyị ka. Oge anyị ka ise. Ọ bụ ife na. Anioma state is a done deal. No, a done deal. Anioma is a Anyị site goal. n'ebe anyị dị bi Enugu be represent Ọ dị efe. wee marịcha ife ka agafugoro Ee, ife political Girl. aka. Bụ onye okooko anya. Anioma kwenu. Anioma kwenu. Kwezuenu. Otu efe ma.